Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo kpọkụrụ ndị otu Kraịst ka ha gbaa mbọ bie ndụ nke na-esonye n'ụkpụrụ ịbụ onye otu Kraịst site n'ịdị na-enyere ndị mmadụ aka ọkachasị ndị ogbenye na ndị ụwa na-atụ n'ọnụ. Gọvanọ Soludo mere ka anyị mata nke mgbe ọ gbapere Seraphic Psychiatric Hospital ya na ụlọ ndị megoro okenye bụ Old People's Home na Aguleri nke ọ bụ Zion Prayer Movement Outreach rụrụ. Onye nta akụkọ anyị Ahuike Abana ga-akọtọpụ akụkọ ahụ. Oge ọ na-ekwu okwu na mgbape ebe ahụ, Gọvanọ Soludo rụtụrụ aka na ụdị ihe dị otu a bụ nke sonyere na ụzọụkwụ gọọmenti ya ma kenekwe Evangelist Ebuka Obi maka ihe o mere. Aka na-achị steeti a nọzikwara oge ahụ kwee nkwa ịdị na-akwado ụlọọgwụ ahụ n'ọnwa ma bunyekwezi ha igwe ọkụ transfọma a ga-eji mee ka ọkụ latrik bata n'ebe ahụ ma lụkwazie ụzọ bụ nke a ga-esi wee na-aga ya bụ ụlọ ahụike. N'okwu ya, Evangelist Ebuka Obi kwuru na ụlọ ahụike ahụ ọ rụrụ bụ nke dịgo ya n'obi kemgbe ọ ka bụ nwatakịrị ma kwukwezie na ọnwa na-abịa abịa bụ nke ihe niile dị na ya ga-ebido rụwa ọrụ. Ọ nọkwaziri n'oge ahụ kene ọrụ ọma niile Gọvanọ Soludo na-alụ ọkachasị Lighthouse bụ nke o kwuru na ọ bụ obodo ọzọ. Na mbụ Evangelist Ebuka Obi bụ onye gara njem mkpọtụrụ na obi gọọmenti dị n'Awka.